Friday, ụbọchị nke isii n'ọnwa Nọvemba 2020, mmemme akwamozu na mgbaru ka na-aga n'iru na ngwuru ụlọ asị. We are celebrating his life well spent. One thing that I kind of miss him. I miss him like every morning I wake up and now greet him. He'll give me back. Anytime I'll be passing his house, I'll continue I'll greet him again. Even though I've greeted him the first time and the second time, I'll greet him again. And also the times he call me and start asking me questions of something that I don't remember. Then when I now remember, when I'll come to ask him, he'll now forget about it. But true, I miss him. He's a man of integrity. Like, he's honest to himself. He doesn't like all these things, people backbiting at his back. He like, if you have any problem with him, you come to him and tell him, and the two of you now sort out your problems. That's the kind of man he is. And doesn't like people to be keeping malice with him. He likes to be friendly with people. My advice to my elderly ones is to take my grandfather, Ezamawi, to be their role model. Doctor Wabano, Doctor because Doctor
Second son ya anyị na-ebiri bụrụkwa onye ma ife maka ọ sabụ my senior brother mana ọmụ ka ọ na-akpọ oge tata n'ụzọ etu si wee nabata ya na be anyị wee gbachakwa bụ iwụrụkwa mmadụ nna m bụ onye eziokwu nke a bụ nke mbụ onye obi umeanị ọ da-achọ nsogbu ndụmọdụ na-enyegasị m bugodo ofufe mmasị gị mmisiri ebe ọ nọ bikos ọ gbajuo dọrọ onye ga-akpọ gị sị gị nọdụ ọdụ ka akpa nkata yọta ọtụnye gị alụ gwa gị si etu a ya si etu a ya si etu a anyị amụtago ọtụtụ ife n'aka ya mana o nwere nke ị ga-asị na emegide na ozuo so lukwa echi anyị ga na-eme isi ya in our lives yọta so ọ bụrụ dịsọ anyị nwa ma ikwu na ibe ndị agbata obi ụmụ anụ ka niile even the whole Nnewi knows about him they enwegoro contact with him so everyone will miss him. I personally will miss him because mmasị na ndị ka close to him as ọdụdụ nwa na nwoke and o wutere anyị but ọsọ Chukwuma ihe mere o ji si ka ekpọrọ ya at this point. Nke mbụ na mbụ bugodo na anyị nwa bụ ụmụ ya mgbe anyị na-etonite fukanya na ụmụnne ya si wee obi ha biri n'udo nyanwa na onwe ya bụkwa onye udo so onwegoro onye mejọ ọnụ kpọkwa ya ekpezie nkwa anyị na-ekwe bụ na ụtọrọ ahụ o nyere anyị bụ ụtọrọ eziọma eziokwu udo umeanị bụ nke anyị ji aga and inekwa anyị nwa bụ ụmụnne tolo akwụ na mụnwa anyị na-eme ka ife ọfụma tụ akwa ka ọ dị nyere ndị nwunye anyị ọmansizi n'aka anyị mebi nkwa anyị na-ekwe so ifulu ahụ ofisi ala anyị ka anyị ga-ejikwa aga
So I gotta continue in that step and make sure that peace will continue to reign in the household of Ulasi. Obi aṅụrị anyị bụ na anyị kpọrọ oku aza anyị oku na nke tụrụ anyị n'anya. Anyị ehibeghị anya na ọtụtụ mmadụ dị otu a ga-abịa, mana anyị kpọrọ oku ahụ aza anyị. So anyị ji obi umeanị ekene onye ọbụla bịara ebe a, were ayọkwasị Chineke ka obi n'igwe ka o mee ka onye ọbụla bịara ebe a ụkwụ ha ji bịa nke ha ji ana ga-aka ya mma, and onye ọbụla ga-analụ n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Anyị achọrọ akụkọ nsogbu okporo ụzọ, so anyị na-ayọ Chineke bi n'igwe ka o duru onye ọbụla bịakwara ebe a dunu efa n'udo. Onwekwanụ nke onye ọbụla wepụta ha ji sọpọtụ anyị, Chineke gọziekwa ha, bawanye ha n'ụba, obi aṅụrị bụrụ nke ha bido ugbu a ruo mgbe ebighị ebi. Amen. Oh,
otu m mara ka m kwutegoro n'ihe i kwuru ị hụrụ nwoke ahụ ọ nwoke na-akwụ n'eziokwu ọsọkwa gị weta mma tii ya n'onu ịchọ ka igbu ọ ga-akwụ n'ihe ahụ o kwuru ị na-aghọta and ịbịa na obodo anyị a na okirikiri anyị a na ama ya ama asa onye na-eme udo n'ezinụlọ ị na-aghọta kọsụ ụfọdụ ndị famili na-enwe problem nke m na-eji anya m na-ahụ ha na-abịa ebe a o mere ha peace so he's a peacemaker and a man of integrity. Ndụmọdụ m na-enye ụmụnne m bụ na otu ihe m chọrọ ịgwa ha bụ ka anyị niile sorokwa nzọụkwụ nna anyị maka na onye ọbụla kwukwuru maka nwoke ahụ anyị niile soro nzọụkwụ ya udo ga-adị n'ezinụlọ onwe ihe ga-emenụ. Ekpere m na-ekpe n'isi ha bụ na ụkwụ onye ọbụla ji wee bịa aba nya ka ọ ga-ejikwa wee na ndị niile ha hapụrụ ndị ahụ sịrị ha baịbaị mgbe ha na-abịa ha niile ga-asịkwa ha nnọọ. Ọ bụrụ na esemokwu dị mana anyị anaghị ekpe ụdịka ekpere ahụ ọ wee bịa ịda ya adaye ịnụrụ ọnụ mmiri okwu onye a ịnụta nke onye a ịyọzie Chineke ka o nyere gị aka nye gị amara nke ị ga-eji n'udo udo ka anyị na-eme anyị anaghị eme ntisa. For the families, I want them to be united because their parents are no more. So the first son of the family who happened to be Otolo need to take the bull by the horns. You need to ensure that they are united, no matter what it takes, because united you stand and divided you fall.
Thank you.
Nigeria Centenary Award, recipient of Nigeria Defense Academy Highest Award, Chancellor Imo State University, a national icon, an employer of labor, a philanthropist of note, His Excellency, Chief Dr. Innocent Ikenga, Chief Richard Dumaneto, strong and committed delegation remained His Excellency Chief Ediboy Azulike now. You can also say Chief Sylvester Igwe. He has invited you and I come 4th of January 2021 to be part and parcel of the traditional marriage of the wonderful daughter. The coordinator state of Anambra State of Africa Food and right to remember Zoki Loka is also here, the bulldozer. Mark Ochogo is there. I'm going to be the manager of the plaza. Opposite men is good to me. Chief Barry said the no bar, including number one local trouble mega is also here. No so much of 6th of January, I need 8th of January, I need hey! Obia could be what you can have to see. Chief Sylvester in charge of accident and emergency, Nanda City University Dr. Album, Chief Support Lokuasa, Bureau of Oil and Gas, Chief Chukwu Mekato Science because of good points, Chief Peter to move to meet the press, 27th of Ice, please. Oye kai ima da udebe nono ima da aye go committee of friends aye na go no vote I wear sick idea for organize ọmọ bàbá yìí jà aina asi ọ̀nà jani ilẹ̀. My prayer here is that everyone that came here will go back peacefully without any problem, and the Lord will continue to guide us and shelter us in the name of the Lord, the Father, and the Holy Spirit. Amen. Members of Shalom Friends Club Nigeria, please thanks so much. Papa Captain Harrison is here. This is the
He's a man of justice. He's a man of entrepreneur. Whatever that is happening in this Omuanuka and environ, without his presence, everybody will be shivering because there might be injustice. But in his presence, within anything that is happening, everybody will be happy seeing him because we see him as a man of justice who can deliver at any time. That is it. I know him as a man of justice because I have encountered with him in many occasions. The family, the man control the family with a good nature, with a good mind. Do you understand? And my advice to them, let them be bind together as a broom, which is the position which the father give them. I want to like them to invite the third party in the family. Whatever that is happening in the family, let them use the mind of their father to tackle it and forge ahead. But because we are all hoping to the future. Yeah.
ọdọ Chineke ahụ eme mistake. Ọ bụrụ na ị ka nọ na nkwụ headlamp by now ihe awụsigo kọmpanto na Eastern Mass. Ọ dị mma, oge na ya adịghị mma n'ahụ. Seguro, algo duro agora. Onye na-ejebe mma nwere ebe oyejo obiri n'obi na-agụ ya dị ma na-agụ ya ọwụ na ife niile enwere nke emego ya bụ ife nwanyị ndị so asị m ka anyị mee ife niile ego ha nasị ụlọ were tupike ụnụ na ndị ọma na buko asị na chijiri n'ụka ebe ọ na-efu ka o si wee dị ọ bụrụ na ịma na-eto aka ọ ya dị anyị asitela anyị echi mana anyị eji maka abịa obodo a anyị dị na ka abịa ọzọ ịkwa mkpa na-abụ ebe mere na ọ bụ na anyị ga-ekene Chineke etu o si eme ka mmemme abụọ a ọfụma anyị nwere onwe anyị maka ọ na anyị abịa iwu ndị ụka kwuru anyị kwụzi mkpa na-abụ emegide nke ama gbasara mkpọrọ anyị mana anyị abịa na-eke mụ na kwụ na ụlọ ga-ada ibe anyị ka anyị si ala anyị mana ọka ya n'anya maka onye nweta nnukwu kwesị ịta dịkwa na-ekwu ọnya ihe asịka na ọdị so onye akwụ n'afọ nna na nwa na mmụọ nsọ ezi Chukwu kwesịrị ntụkwasị obi nna anyị nke ime n'igwe gị ma na ụbọchị taata ga-adị n'okpeta na adịbụlesi n'oge ọ bụghị anyị na-efe ọbụla anyị na-ewe nye onwe gị bụ onye na-eme ihe niile ka onye ego chọrọ esi anyị na-asị ebe ọ bụla idebe eriri ọnọdụ n'oge dị etu a ọ bụrụ na isi aka na-arụghị nne mana ọ dị akụkọ gị iji egwu a na-asị ebe ọ bụla ijiri aka nne wee chebụla aka ebe bụrụ ezinụlọ a na-asị ka Chineke bụ onye pụrụ ime ihe na-adara mkpụrụ obi ya na-esi ihe na-ezigbo ebe n'aha gị ọ ka aka na-eme nwa n'ike na adịta n'anya ọ bụrụ na anyị na-ana mkpụrụ ezinụlọ ọrụ nwa Chineke nke mere ebe na-atọ gị na atụtụ ọ kachasị ịdị n'otu iji ka aka wee na-eme ihe niile a na-eme ọ bụ na ezi ihe eji achọ ndị kere eke mmadụ ọ bụ na ezi ihe gbasara ihe ezinụlọ Chukwu dị na n'igwe o nweghị ihe ị ga-emesi arụfa ya si na ozuena mana a na-anyọ ike na-atụkwasị ahụ ike n'ike tụkwasị ahụ ike na-arụ ike were ịfụnanya gị wee chọọ ọfa were ịdị n'otu gị wee chọọ ọfa mee ka nwanne fụ nwanne ka ọma na ya bụ nwanne ekwuna ka ndị ilo bata na mkpụrụ ezinụlọ ọrụ nwa Chukwu iji si ezinụlọ mee ka etizikwa na ugwu anyị na Chukwu gị n'igwe ka amamife gị na-abara ha ụba n'ebe a na n'aha Chukwu onye mee n'igwe na-eme ekwemosi n'ụwa gị nke ha mere nnọọ bidoro eri oge na-akwadowere ụbọchị taata ọkaka na-eme mma naanị gị maara etu ọ ga-adị naanị gị bụ ihe ga-eji wee mechi ebe esi wepụ ebe eji mee mmemme akwamosi
ọmụna ha na sebe na ọkụkọ ma dịka ha na-akpa afọ ebe na ha zọrọ ụkwụ ga-abụ ngozi gị ebe na ha si mkpụrụ a na-eji gị ga-agozi ego na-aka ajọ mma kama ọkụkọ ha ka ihe ya mụtara n'aka na bụ nke si n'aka ndị na-ahụ iche nkebe ha ọ bịa ga-atụta n'agha mana e nwere taa nọọ ndị nna ochie ha na-afụ anya ọkwara na-esi kwuo ndụ wee gosi anyị ọkwara ndụ na ya na-esi n'ụlọ anyị ọkwara ji bịa bịa ka anyị eji na ya kiri afọ ekwena ka anyị si ihe mgbe ebe ọbụla mee ka ndị niile soro anyị na-abụ isi anyị ngosi gị ndị abụrụ ka anyị na ndị ala anyị mara na ige eme kara ka ndị na Kraịst anyị gwa ahụ isi To watch more videos, visit, follow and subscribe to Sewa ENT TV on every social media platform.